I am singing Lord. I am Chief Gideon, Ugu, I am Solo Lord. I am Chief Owa, Owa, you are highly welcome. I am the Honorable Henry Oko, you are highly welcome. Iche, Arinze, Adalama Chiruzo 1, Chama, I am the Oya, Zoroto. Untuk kira betul apa perkara akan bisa affordable untuk aktif. Tapi kalau sanagasa, tidak koordinasi. Lihat tu, makna aku guru ini ini deh. Aku dah tahu video. I am not the you. I am second law. Because what dalasa betul. Yang mana is all please. Yes, please you can come. Osman, what's up, Eba? You are highly welcome. Yes, people carry number 6. Carry number 6. Carry number 6. People, your time is all, please, please. We are now calling upon other people to come. Tata Chile. And you have to tell them. Come up, Waria. Imana ni to
agba n'ụwa niile ihe na-arụ n'ụwa na ọ karịrị akarị jide ebe ka iji karịrị mma ịbịa nne ji ya ya ụbọchị ụtụtụ ya gbawa ya na mmiri n'ahụ mere ihe na mmekọrọ ugbo ogbuo maka na ịbụ ezigbo mmadụ na omume echikere ọnwụ ezigbo onye ọbụla nke be ọrụ ọbụla oyi Okechukwu agụwa ọnwụ ụbọchị m na-emepụta n'ugbo na ịmata obi isi ịtụ ya na ụlọ ọhụụ Hey! Hey, Santa. Yes, because I need to make it Chief. We was a good hole when now you're